Ndị be anyị ekenekwa m ele otu anyị mere. Aha m bụ Dr. Ogechi Sylvia Eze. Taa achọrọ m ikwu okwu maka ọrịa kidney. Na bekee anyị na-akpọ ya kidney disease. Ọka njọ akpọ ya kidney failure. Ya wụ mgbe kidney mmadụ adịghị arụzikwa ọrụ otu o kwesịrị na-arụ. Aga m ekwu okwu maka ihe na-ebute kidney disease na ihe ndị anyị ga na-eme igbochi inweta kidney failure. Mmadụ kwesị inwe kidney abụọ, nke nọ n'aka nri na nke nọ n'aka ekpa. Na kidney ka anyị na-emepụta mamịrị anyị na-anyụpụ. Ya wụ obi mmadụ pọmpụọ ọbara ruo na kidney ka a ga-asachapụ ihe ọjọọ na dọtị na ihe ndị na-emebi ahụ mmadụ. Anyị ga na-anyụpụ ya na mamịrị. So ọ dị mkpa na anyị kwuru maka ihe a maka na kidney nwewe nsogbu, ọ dị enye sign. Most times onye nwe sign ọwụ mgbe ihe mebiri na kidney dịzi very very serious. Elekwana otu anyị ga-eji chọpụta ihe a. Mmadụ kwesịrị na-eje regular testing and regular check-up. So aga m ekwu okwu maka ihe asaa na cause kidney disease. Okay? Ka anyị makwa ihe ọwụ. Nke mbụ wụ blood pressure. Ọ na mmadụ ada aṅụ ọgwụ blood pressure ya ọfụma, ma ọ na mmadụ nwe blood pressure, mmadụ nwe ya mana achọpụtabe. So onye ahụ nọrọ like this, blood pressure ya adịrị very high. So ekwugo m okwu maka blood pressure before. Pressure mmadụ dị very high, ọ ga-ebido mebisiwe akwara nọ na kidney mmadụ. O mebisiwe ya, ike ga-ebido gwụwa kidney. Okay? Kidney ebido mebiwe. Ya wụ nke mbụ. Ihe abụọ wụ blood sugar, diabetes. Onye nwe diabetes kwesịrị na-aṅụ ọgwụ iwedata sugar nọ n'ọbara mmadụ. Ọ na onye ahụ ada aṅụ ọgwụ ya ọfụma, ma ọ diabetes anọ ebe ahụ, sugar na-arise. That sugar nwere ike mebiwe kidney mmadụ. O nwere ike imebikwa akwara nọ na the kidney. Ihe atọ wụ mmanya na-aba n'anya, alcohol, oke beer, oke wine. Ụdịrị ihe a na-emebi the kidney. Ihe anọ wụ ọgwụ ndị anyị na-aṅụ. Ihe dịka ọgwụ maka arthritis, maybe ihe dịka paracetamol. Ihe mewe gị ibido ṅụwa paracetamol, ị ga-agaje hụ ya doctor ka achọpụta ihe na-akọsụ ya. Ma antibiotics, enwe ndị na-awụ ha nwe nnọọ ahụ ọkụ, ebido ṅụwa antibiotics nga na-ama ihe na-akọsụ data ahụ ọkụ. Okay? So ọgwụ ndị a na-emebikwa kidney because otu m ji kwuo na mbụ na kidney ka a na-asachapụ dọtị nọ n'ọbara mmadụ. So ọgwụ ndị anyị na-aṅụ ha na-abanyekwa na kidney. N'ime kidney ka a ga-abịa filter the blood. Okay? Ihe ise wụ ude anyị na-ete n'ahụ. Ịbanye n'ahịa na enwekasịcha ọtụtụ ude ma cosmetics o ma makeup. Ọ dị oke mkpa na anyị ma that the skin n'ahụ anyị, ile anya ọfụma ị ga-ahụcha ihe dịka nnọọ obere oghere, holes na the skin. Ihe ọbụla anyị tere na the skin, ọ na-abanye ime the system. Ị ga-asị etego m ya, sapụla m ya. Ite ya hapụ ya, anyị nwekwa akwara n'okpuru our skin. So ihe ọbụla anyị tere, anyị na-emekwa ya absorb. So products, ihe ọbụla mmadụ na-ete, ikwesị na-ajụ ihe ọgịnị, ihe ọ ga-emebikwa ihe n'ahụ mmadụ. Okay? Ka anyị dịkwa careful, jupụtakwa, especially most of this ude na-ebleach ahụ mmadụ. Enwecha chemicals there na-emebisi the kidney. So ekwugo maka nke ise. Nke isii, ihe anyị na-eti na nri enwechacha flavoring, new spices pụtara anụ etinye na nri ka ọ na-atọ ụtọ. Ka anyị dịkwa careful, most of those things na-enye kidney disease. Nke asaa wụ ihe anyị na-akpọ ọrịa mmadụ ji pụta ụwa
na bekee na-akpọ ya congenital disease. Enwe ndị a na-amụpụta nnọọ ọ bụrụ that ofu kidney ha adịrọ mma ma akwara na-ebuga ọbara na the kidney, akwara ha adịrọ mma. So ọ na that akwara adịrọ mma, that kidney aga na-enwete ọbara otu o kwesị na-enwe, and with time that kidney nwere ike imebi. So then the most important, mam ka m ji chefu nke a, mmiri. Biko aga na-aṅụ mmiri, because ị na-aṅụ mmiri ọ na-flush the kidneys. Anyị na-asị mmadụ kwesị na-aṅụ 2 liters every day. So ị nwere ike isi enwe bottled water, gote pure water ịnọ ma pure water ise, ịṅụzugo mmiri ahụ ị kwesị na-aṅụ in a day. So at least a na-aṅụ 2 liters of water every day. A na-aṅụkwa a na-anyụpụ mamịrị kpawa gị like this, biko ji enyụpụ ya. A sị na ihe na-eme dị oke mkpa na mmadụ anọrọ nnọọ 6 hours 8 hours nyube mamịrị. Mba, ji enyụpụ mamịrị ka ọ ghara ịnọrọ ebe ahụ, kidneys adị blocked up. Ji enyụọ mamịrị. And another thing wụ onye nwe infection. Onwe mgbe m ji ikwu okwu maka urinary tract infection. Mmadụ nwere infection, biko treat kwa ya ọfụma, jee hụ your doctor ka enye gị antibiotics. Asị gị ṅụọ ya ihe dịka 4 days 5 days, biko ṅụzuo ya otu ahụ doctor gị jiri gwa gị. So ekwugo maka ihe ndị na-ebute kidney disease. Okay, so anyị mara ihe ndị a, anyị amarala ihe ndị anyị kwesị ime igbochi inweta kidney disease. Biko enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na description box ka anyị na-aga. Ndewo.